Avoid their crime, Simba. Avoid their crime. You said no. They understand me. No, chasibut, or charosibute came on the other. Yatago no gongo, kunja. We have fit in a video market. He has to know worst prison in Ghana. They understand me according to the onye na-ebe kiti ife ọ na-explain ebe a na o nwere ndị ahụ nọcha ebe a na ihe a na-akpọfa bụ sardine because na apakịrị fa etu esi apakị sardine n'ime carton. They understand me na o nwere ndị nọ ka passenger ndị a na-arap ndị arapụrụ arapụ that is onye bata ọla apụọ nwanne onye bata ọla apụọ nwanne etu aka fa ga-esi wee nọgide. Do you understand me? That is kavasi wee paaki chafu onye ọbụla side ọbụla apakịrị fa etu esi apakị cha carton ngwa afịa amala ngwa afịa no side amala afịa etu aka esi wee paaki chafa n'ime this prison. Do you understand me? Yara aghọta importance of freedom until aka na-abọghị agha ofu aka. Ịma na ọ ya mpụta ebe a na-agba ka ịgbara crime ọsọ iche na nna megbu gị as na nna ekwugheri. Do you understand me? The reason why nji agwa gị ebe a bụ that na o nwere ndị dị ka gị nọcha na prison abroad Nigeria, Asia country, Western country, Canada, Australia. Do you understand what I'm saying? UK. Do you get my point now? And if you're in Africa, you are going to pack your money. Amami, do you get the point now? So on poteba na agwa ke avoid their crime. This is the reason why India agwa gifa. According to the narrator, the onye na narrate but almost no when they pack like this about 4 years. Do you understand me? So you check here this or so na day you wear that onye no you wear bia jidege you wear bia waste go your youthful age. Waste am working hour again. O nwere ike on the process because onwere onye na ebe akịta anọ like this ka ọ hapụ inweta infection. Ọ fiala alụ. Is it na onye anọ kata develop kidney problem or liver problem ke ka mmadụ ga-esi wee squat like this nọgide till day break 24 hours of the day imegharịla alụ. Nwere ike ama anọ katakwuzi enye unu dati unu tapagharịa mana ndị a bụ etu a ka esi apa akịfa. Do you understand what I'm saying? So on put ebe a na-agwa ka ịgbara crime also. This is the reason why there is more opportunity for you in freedom than narrow go up somewhere for 1 year, 2 years, 3 years, 5 years. You will never remain the same. Why only Igbo na-ege m ntị avoid the criminality, avoid the crime because it doesn't pay. Na-apụta agwa gị eziokwu o. Ndị Igbo sị na mkpọmkpọ ndụ kakwa mkpọmkpọ ọnwụ mma. Ịghọtago? Kama mmadụ ga-anwụkwa anwụ ya fuo efu because onye furu efu ya emechakwa anata ya na-agwa gị akịta na-abụ nkwucha anyị nwere ike isi na nekwe this human nwere ife ọma a na-akọ. Do you understand me? Mana mgbe itili onwe gị na trouble nke bụ that na ịma nwe freedom ka ị ga-aghọta that na freedom gị na onwere ife that is here you will qualify here. Do you understand what I'm saying? Avoid criminality, avoid crime. Akwa etu akwa ya wepụta na prison in Nigeria etu aka esi wee fakọcha ndị mmadụ. Many African countries etu aka esi wee fakọcha ndị be anyị. Ị na-anụ ọnụ katalo ife a na-eme ndị be anyị na Libya. Do you understand what I'm saying? Avoid criminality n'obodo ọbụla ị nọ na ya. Gbara ife ọjọọ ọsọ. Focus on that legit one because ọ ga-akwụkwọ ụgwọ. Life is all about consistency. No retreat, no surrender. Nke ọbụla ị na-eme jisi ike na ya. M ga-apụta na agwa gị eziokwu nwanne m ka emesịa ọnụrụ karịa ibie.